Akwụkwọ mkpughe isi nke 6. Mgbe nke ahụ gasịrị, ahụrụ m na nwa atụrụ ahụ meghere otu n'ime akara ndị ahụ. Anụrụ m otu n'ime Behemoth anọ ahụ ka ọ na-ekwu, dịka a ga-asị na ọ bụ ụda egbe eluigwe, "Bịa hụ!" Ịnyịnya ọcha, onye nọdụrụ n'elu ya, wekwara ụta. E nyekwara ya opi, ọ na-agakwa mmeri ka ọ bịa. Mgbe anụ ọhịa nke abụọ kwuru sị, "Bịa lee," o meghere akara nke abụọ. Anụrụ m mgbe ahụ ịnyịnya ọzọ pụtara, "Ike iwepụ udo n'ụwa na ọbara e nyere gị onye nọdụrụ n'elu ya." Mgbe ọ kwesịrị igbu ibe ya, mma agha ukwu meghere akara nke atọ. Anụrụ m onye nke 13 ka ọ hụkwa anụ ọhịa ojii ka ọ bịa. Aka ya wee dị ukwuu. Anụrụ m olu n'ọkwa ọka wit maka 1 peni na n'etiti anụ ọhịa anọ ahụ ka ọ na-asị, "Ọnụọgụ 3 nke gbomgbom maka 1 peni na mmanụ na mmanya emerụọla gị." Mgbe o meghere akara nke anọ, anụrụ m olu nke anụ ọhịa nke anọ ka ọ na-asị, "Bịa lee!" M wee lee ịnyịnya na-acha ọbara ọbara. Aha ya bụ Ọnwụ. Hel wee soro ya. Onye nyere ikike igbu site na mma agha, site n'agụụ, site n'ọnwụ, na site na anụ ọhịa nke ụwa, site n'akụkụ nke anọ nke ụwa. Mgbe o meghere akara nke 5, ahụrụ m mkpụrụ obi nke ndị e gburu maka n'okpuru ebe ịchụ àjà ahụ, okwu Chineke na maka ihe akaebe ha debere. Ha wee tie mkpu n'olu dị elu na-asị, "Ruo ole mgbe, Onyenwe anyị, onye dị nsọ na onye eziokwu, ị gaghị ekpe ikpe ma nye ndị bi n'ụwa ọbara anyị?" E nyere onye ọbụla uwe elu ọcha dị ogologo. A gwakwara ha ka ha zuru ike ruo nwa oge, ruo mgbe e gburu ndị ohu ibe ha na ụmụnne ha ndị a ga-egbu dịka ha. Mgbe o meghere akara nke 6, ọ hụrụ nnukwu ala ọma jijiji. Anyanwụ wee gbaa oji dịka akwa mkpe. Ọnwa dịkwa ka ọbara. Kpakpando nke eluigwe dara n'ụwa dịka osisi fig si atụpụ mkpụrụ fig akwụkwọ ndụ ya mgbe ifufe siri ike na-ama jijiji ya. Eluigwe dara dịka mkpụrụ vaịn mgbe a kpọchiri ya. A chụpụkwara ugwu na ugwu niile n'ọnọdụ ha. Ndị eze nke ụwa na ndị ukwu na ndị ọgaranya na ndị isi na ndị dike na ndị ohu niile na ndị nwere onwe ha niile zoro onwe ha n'ọgba na n'etiti nkume nke ugwu. Ha wee sị ugwu na nkume ndị ahụ, "Bịanụ n'ihu, zoo onwe unu n'ihu onye nọ ọdụ n'ocheeze ahụ na n'iwe nke Lambe, n'ihi na nnukwu ụbọchị nke iwe ya abịala. Onye kwa pụrụ iguzo?"